abịala m ọzọ. Ọ bụ Nwaada Chisom Obineme. Biko kpọọ m Ugo chara acha. Ugo chara acha adịghị echi echi. Daalụnụ maka nkwado unu na-enye m na agba ọbụla m tinyere. O nwere ihe m chọrọ ka anyị leba anya n'ụbọchị taa. O nwere ihe dị m oke mwute. Ile anya n'ụbọchị taa, ị ga-ahụta na ọtụtụ ụmụ anyị enweghịzi ezi agwa. Nke ị hụrụ, o mere n'elu, o mere n'ala. O nweghịzi ihe na-atọrọ ha ntọala ezi agwa dịka o si metụta omenala Igbo. Anyị echezọzie na anyị nwere ihe a na-akpọ akụkọ ifo. Ọkwa n'akụkọ ifo a ka eji akụziri ụmụ anyị n'oge gboo ọtụtụ ezi omume. Ọ na-adị abụ n'oge ọnwa na-apụta, ndị okenye akpọ ụmụaka na-akọrọ ha akụkọ ifo. Akụkọ ifo a na-ekwu maka ya, isi na ya mụta ọtụtụ ihe nke ndị bekee na-asị na ọ dị didactic, na ọ na-akụzi ihe a na-akpọ morals n'asụsụ bekee. Nke ịhụziere ọ na-agba bet. Enwere ọtụtụ akụkọ ifo enwere ike ị na-akụziri akọrọ ụmụ anyị, ha esi na ya na-amụta ọtụtụ ihe. O nwere nke m chọrọ ịkọrọ unu. Ọ bụrụ na nkọcha ya, biko gwa m ihe ị mụtara na ya na comment section. Ka anyị nọrọ ya ma gee m ntị n'ọnụ. Ifo chakpi wọ. Ama m na ọtụtụ ndị ime ụlọ ndị agbara ọhụrụ amaghị etu esi amalite ịkọ akụkọ ifo. Ọ bụ chakpi wọ, chakpi wọ. Nkịta nyara akpa, nsị agwụ n'ọhịa. O nwere akụkọ m ga-akọrọ unu. O nwere nwunye di abụọ otu nwoke na-alụ. Ụmụ nwanyị abụọ a ha mụtakwaranụ ụmụ abụọ, otu ụmụ n'otu n'otu. O wee ruo otu ụbọchị, ha wee gawa ugbo. Nwa nwunye nke mbụ nwere ọja osisi. Ha wee ruo n'ugbo wee kọba ugbo kọchaa. Ka ha larutere n'ụlọ, nwa nwunye nke mbụ wee chọpụta na o chezọrọ ọja ya n'ọhịa. O wee rịọ nne ya ka ọ laghachi n'ugbo wee jee were ọja ya. Nne ya wee sị ya agala n'ihi na uhuruchi abịala. N'oge ahụ ka ndị mmụọ ji apụta. O wee rịọsie nne ya ike si ya nye ya nkwado na ngọzi ya ka o wee jee lata n'udo. Nne ya wee nye ya ikike. Nwatakịrị a wee gbapụ ọsọ wee laghachi n'ugbo ebe o chezọrọ ọja ya. Ka o luru ebe ahụ, o wee hụ ndị mmụọ, n'ihi na ọ bụ oge a ka ndị mmụọ ji apụta, oge uhuruchi. O wee ruo, ndị mmụọ wee sị ya, olee ihe ị na-eme ebe a? Ọ pụtaghị na ịmaghị na anaghị abata n'ebe a n'oge dịka oge a. Nwatakịrị a wee sekpuru ala wee rịọba ha, wee sị ha mere ya ebere n'ihi na ọ bụ ọja ya ka o chefuru. Okwu ya wee daa ụmụ mmụọ obi. Ha wee wepụta ọja abụọ. Otu bụ ọja osisi nke bụ ọja ya, ebe otu bụ ọja ọlaedo mara ezigbo mma. Ụmụ mmụọ wee sị ya, kedu nke bụ ọja gị? Nwatakịrị wee lee ọja abụọ anya wee sị ha, nee nke bụ ọja m. Wee were ọja ya bụ ọja osisi. Omume o mere wee tọọ ụmụ mmụọ ụtọ. Ha wee bunye ya igwe wee gwa ya sị ya ọ laruo ya kụwa igbe ahụ n'ụlọ ha. Wee nara ha kelee ha wee gbalawa. Ka o ruru n'ụlọ, o were igbe a kụwa. Naanị ọtụtụ ihe ọma si n'igbo a pụta. Akụ dị iche iche, nri dị iche iche, ego, ọmalịcha ụlọ. Ọṅụ wee jupụta nne ya obi.
mgbe nwunye di nne ya hụrụ ihe nka obi wee dị ya ilu o wee gbakasị gịnị kpọọ nwa ya wee sị ya ngwa ya gaba ozugbo ka ha jee zụta ọja na ọ ga-aga mekwa ihe nwa nke onye ọzọ mere. O wee ga zụtara ya ọja, o wee ji ugbomụrụ ụma chefuo ọja ya wee laghachikwa. Ka ọ laghachiri, ndị mmụọ wee zu ya. Ndị mmụọ ahụ wee jụọ ya ihe ọ na-eme ebe a. Ọ sị ha na ọ chezọrọ ọja ha. Ha wee bupute ọja abụọ, nke bụ nke ya nakwa ọja mara ezigbo mma, ọja ọlaedo. O wee lee anya hụ ọja ọlaedo a, ọ baa ya anya. O wee sị na ọ bụ ọja ọlaedo a bụ nke ya. Ọ tụrụ asị. Ndị mmụọ lekọrịta onwe ha anya sị nsogbu adịghị, nye ya ọja ọlaedo a ma bunyekwa ya igbe, si ya o ruo n'ụlọ ya tiwe igba. O wee buru ya wee lawa. N'uche ya o chere na ọ kpatala akụ. Unu ma ihe mere ka ọ larutere n'ụlọ nne ya? O tiwere igbe a. Nwanne m, ọ kara gị mma na iji anya gị hụ naanị ajọ ihe dị iche iche pụtara n'ime igbe a. Nchiche tachapụ nne ya imi. Ihe nke a dị ịtọ ọchị. Ọrịa dị iche iche, ajọ ọrịa dị iche iche dakwasị ya na nne ya. Gwụla ka ọ ra m n'ọnụ n'ụbọchị taa. Ebe a ka akụkọ ifo anyị jedebere. Gị onwe gị na-ege m ntị, ama m na o nwere ihe ị mụtara n'akụkọ ifo a. Mee ka anyị mara nke a na comment section. Ụbọchị ọzọ ka anyị nọrịkwa. Ka emesịanụ.